Igbo ga-adị gba mgbọrọgwụ. Asụsụ Igbo ga-adị, ụmụ Igbo ga-adị, ala Igbo ga-adị. Ụtụtụ ọma nọ ndị ọma na-ege ntị. Aha m bụ Nwaada Chinasa Nkwọ-Udensi, ADAUDUMEZE, Ada Igbo 001. Ndewo. Biko na eji m okwu ọma wee bịa. Abụ m onye nkụzi. Ana m akụzi asụsụ Igbo n'ụlọ akwụkwọ praịmarị nakwa ogo sekọndịrị. Ndewo. Biko emepere m YouTube channel. Aha m bụ ADAUDUMEZE. Biko sonyere m. Anaghị eji ego esonye ya. Isonye onweghị ha ga-eweta ya. Sonyere m biko ka anyị na-ekwurịkọta, ka anyị na-enwe mkparịta ụka gbasara asụsụ Igbo, gbasara otu a ga-esi wee na-ebuli asụsụ Igbo elu, gbasara otu a ga-esi wee mee ka asụsụ Igbo ghara ịnwụ anwụ n'afọ 10 na-abịa abịa. Ile anya ọtụtụ asụsụ na-anwụ, nke asụsụ Igbo so n'ime ya. Ndị nne na nna ha asụ asụsụ Igbo, ụmụaka enwezighị mmasị n'ebe asụsụ Igbo dị n'ihi na ebidoghị na mbụ wee na-asụrụ ha ya bụ asụsụ ha. Asụsụ Igbo bụ ire nne anyị, mother tongue. Yanwa bụ asụsụ ndị nna anyị, yanwa bụ asụsụ eji wee zụọ ha. Kedụzi ihe kpatara gụnwa bụ nne, gụnwa bụ nna, i werezie mkpakọ wee tinye na ị na-asụ asụsụ Bekee, ụmụaka ji wee rapụ ịmụta ya bụ asụsụ Igbo. Sonyere anyị na YouTube ADAUDUMEZE, ebe anyị ga na-ewetara unu mmemme, ejije, ihe ndị gbasara asụsụ Igbo, ihe gbasara omenala, ọdịnala, ọdịnebe ndị n'Igbo. Biko nụ, mgbe ị ga na-eme nke a, onye nwaanyị ga na-eme gị. Lee n'akwa mmiri, agbacha ọsọ agụọ maanyị, ọkwanye sụcha, anyị akọwazie n'ihe anyị sụtara. Biko anyị ga na-enwe mkparịta ụka, echiche gị ọbụla ịma na ọ ga-enyere anyị aka ime ka asụsụ Igbo na-aga n'ihu. Bata na ADAUDUMEZE YouTube channel, na Instagram official_ADAUDUMEZE. Bata ka anyị nwee mkparịta ụka, weta echiche nke gị ka anyị neba ya anya. Asụsụ Igbo ga-adị, ndị Igbo ga-adị, ala Igbo ga-adị. Igbo ekene m unu. Anyị si mmiri atala azụ anụla. Onye na-eme nke ọma mere gawa, onye na-eme nke ọjọọ sekwa aka ya tupu aka enwe ahọrọ aka mmadụ. Ọ ga-adịrịnụ mma na Eke, dịrịnụ mma na Orie, dịrịnụ mma na Afọ, dịkwarụnụ mma na Nkwọ. Ndewonụ. Aha m bụ Nwaada Chinasa Nkwọ-Udensi, Ada Igbo 001, ADAUDUMEZE. Biko chetakwa subscribe na ADAUDUMEZE YouTube channel. Isorokwa m na Instagram official_ADAUDUMEZE. Ọ ga-adịrị unu. Ndewo. Igbo ga-adị gba mgbọrọ, asụsụ Igbo ga-adị, ụmụ Igbo ga-adị, ala Igbo ga-adị. Ndewo. Ekele m unu. Ya gaziere unu. Ọ ga-adịrị unu na mma. Ọhaneze gere ntị, ekele m unu.